ama m na nke na-esonyere ọ ka bụkwa ọmụmụ asụsụ Igbo. Anyị emeela ọtụtụ ihe n'ụbọchị nke taa, mana nke a bụ nke ikpeazụ anyị ga-ewetara unu n'ụbọchị nke taa. Ama m na-esonyere anyị iwu maka na anyị agaghị ekwe ka asụsụ Igbo bụrụ ihe ga-efu. Ka anyị lee anya na isiokwu nke anyị nọ n'ụbọchị anyị nọ ugbu a bụ iji mkpụrụ abiidi wee. Ka anyị lee anya n'isiokwu nke anyị nọ n'ime ya ugbu a bụ iji mkpụrụ abiidi wee bụ nke a na-akpọ W n'asụsụ Igbo, asụsụ bekee emebe mkpụrụ okwu. Wee gaa n'ugbo ode anyị lee anya na ọmụmaatụ nke anyị nwere. Ọmụmaatụ nke mbụ, we na e na p na u bụ gịnị na o bụ gịnị? Wepụ bụ nke a na-akpọ n'oyibo remove. Ọmụmaatụ nke abụọ, we na e na p na u na r na o bụ gịnị? Wepụrụ removed. Mgbe ile anya na mkpụrụ okwu abụọ wepụ, remove, wepụrụ, removed, ị ga-ahụ nke ọma na enwere ndịiche, mana ha abụọ bụ pụtara nwere otu mpụtara na otu nghọta. Mana ndịiche bụ na wepụ bụ tensi ndị ugbu a, wepụrụ bụ tensi ndị n'azụ, wepụ tensi ndị n'azụ ndị oyibo na-akpọ ya gịnị? Past tense. Tensi ndị n'ugbu a ndị oyibo na-akpọ ya gịnị? Present tense. Ọmụmaatụ nke atọ, we na e na t na e bụ gịnị? Weta, bring, weta, bring, ndị oyibo na-akpọ ya bring. Ngwa lee ọmụmaatụ nke anọ, we na e na t na a na r na a wetara, brought, wetara, brought, wetara bụ tensi ndị n'azụ, weta bụ tensi ndị n'ugbu a, present tense and past tense. Ngwa lee ọmụmaatụ nke isii anyị nwere. We na o na ọ bụ gịnị? Wụọ. We na o na r na ọ bụ gịnị? Wụrụ, poured. Ndị Igbo na-akpọ ya poured. Ọ ka bụkwa otu ịkọwara gị na wụọ na wụrụ bụkwa otu ihe, mana ndị iche bụ na wụọ bụ tensi ndị n'ugbu a, wụrụ bụ tensi ndị n'azụ, present tense and past tense. Dịrị gabazie. Ọ gwụla ka ọ ha anyị n'ụbọchị nke izuụka iwetara unu nke izuụka ọmụmụ asụsụ Igbo na-esonyere anyị nke ọma. Ekwela ka asụsụ Igbo nyụọ n'aka anyị, ka anyị mara, ka anyị hụ ka tribe agbụrụ ndị ọzọ na Naịjirịa si ejisi asụsụ ha ike, mana anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-ekwe ka asụsụ na-achọ ka ejidesi asụsụ Igbo ike. Anyị were asụsụ bekee na-azụ ụmụazị na-asụrụ ha bekee. Enwezi onye ma na nwere ihe a na asụsụ Igbo, onye ọbụla chọrọ ịsụ ka ndị ọcha, mana ile anya ndị ugwu na ndị Yoruba, ịhụ na asụsụ ha jisiri ike. Ekwela ka asụsụ Igbo nyụọ n'aka anyị. Na-esonyere m nke ọma, sonyere m na YouTube. Subscribe to my YouTube channel, like, share, follow me, comment if you have questions, and if you have someone you want me to teach, that person doesn't know how to speak Igbo fluently and cannot write very well, or you yourself or your child or your children, you can DM me. Just give me a DM. We'll talk. I will tell you one on one. I will call her.